ndewo na ụmụnne m ebu m akụkọ ọzọ wee bịa ọ maka Tonto Dike na Shoshi. Ana m afụ so many reactions on Facebook ebe ndị mmadụ na-asị na ha makụrụ na mmakọ ha makụrụ ụfọdụ dị na-esheki na dị mmakụ ka ha si wee makụọ na o gosi na ha ịbụọ ka na-emekọ ihe. It's not even that one. Anybody can hug anybody, especially the father of your child. Anybody can hug anybody. But nke mụ notice go dị bụ mgbe Tonto nwere wet lips nye the guy wee tee the wet lips. Like gịnị ka Tonto onyogide wee nyochapụta funa ọnụ this guy akpọgo nkụ like n'ọnụ ya adịgo dry n'ọnụ ya need go ka ewet ya gịnị ka onyogide wee nyochapụta ma ọ bụrụ na ọ like ya. And for the guy to accept that wet lips means na the guy also still has feelings for her. Those two people, they still have feelings for each other. So if you Bob, the first person to make the first move, so and I will make it the first move. You have news now. They have mad now now they have seen their nakedness before. They have been in love before. You understand? And she doesn't deserve that thing. She doesn't deserve my pity. Now I can't wait for them to come back. I don't know what you people are talking about. I wish na Tonto Dike sharp. Onyai another King Junior. Hey, I beg, I'm a shameless shipper.